Nke a bụ Ematu for TV. Igbo ekele m unu, Igbo mmanụ. Hello Igbo mmanụ. Ekenekwa m unu. Igbo kachanụ. Biko gị wee na-ege anyị ntị n'ụbọchị nke taa. Aha m bụ Ogu Emmanuel. Ya na-akpọkwana m Ematu for. Biko asị m unu nnọọ gị wee ji igwe onyonyo ma igwe na-ekwu okwu na-ege anyị ntị. Ekenekwa m unu. Ekene m unu ebe o buru ibu. Ekene m unu rinne. Biko na mbọsị nke taa ụmụ okwu anyị na-aga ikwu ihe ga-abara anyị uru, onye ga-abara ezinụlọ anyị uru, onye ga-abara onye ọbụla uru. Kedu ihe anyị chọrọ ikwu maka ya n'ụbọchị nke taa? Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ihe oyibo kpọrọ why you should not do anything with these 10 people. Why you should not trust them. Ihe a ụzọ mmadụ iri n'ikwesịghị ịtụkwasị obi. Ụzọ mmadụ iri n'ikwesịghị ịtụkwasị obi. Biko n'ịga n'ihu tutu anyị ebido, ọ ga-amasị m ka ị subscribe to our YouTube channel. Unu click here, like, share videos a ma ọ bụrụ na ọ masị unu. Gakwa na notification bell. Press ya so mgbe ọbụla anyị nwetara anyị wepụta ihe onyonyo ọhụrụ unu ga-ebu ụzọ mara. Anyị nọkwa na Facebook. Biko unu gaa na Facebook, unu ruo unu click ya like ya na anyị na Facebook. Onwe ihe anyị mere ọwa anyị nwa ka nkapị ọnụ. Biko dịka ihe omume anyị aka anyị gaa n'iru ozugbo. Ụzọ mmadụ iri n'ikwesịghị ịtụkwasị obi. Nke mbụ, o nwere ndị nọnụ onweghị ọzọ a na-arụ na-awụghị ịdị na-ekwu okwu gbasara ndị ọzọ, ịdị na-abụgharị asịrị, ịdị na-akọ asịrị, destroying other people's character, tarnishing their images ma ọrụ ndị Bekee. Ha na-eji ọnụ jide mmadụ ibe ha, bee ha kịrịkịrị, asịrị mgbe ọbụla efuru ọnụ ha chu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 . Ọ dịrọ mma. Biko ọ ga-amasị m ka ị ghara iso na ndị na-akọ asịrị. Anọkwana n'ebe a na-akọ asịrị kwudo ha. Nweta isi nweta onwe gị n'etiti ha, mee ka ha maa na ihe ha na-eme dị ọkwa mma, na ọ bụghị ezigbo ihe. Maka na ọ bụ na ịgba nkịtị, gị wee onye na-ene Ematu for anya, ọ bụ na ịgba nkịtị, ozugbo ma ngwa ngwa isi ebe ahụ binie pụọ, ọ gị nwere ike ịwụ the next agenda a ga-eji wee nọdụ ọdụ. Ọ ka eji na-awa ọma ọnụ the moment isi ebe a pụọ, esikwa otu a butuo gị ka ngịga tọsasịa gị. Ndị asịrị ekwesịghị inye any kind of encouragement in any way, maka ha na-eji ọnụ mebie obodo, ha na-eji ọnụ sesasịa mmadụ, ha na-eji ọnụ kụkọ mmadụ na-abụ isi ọnụ, ha na-eji ọnụ ghasa ihe ha nwere ike ịghasa. Conscience ha da arụ ọrụ. Unu fụ ndị asịrị unu adọji ha, zee ndị asịrị otu esi eze mgbọ. Unu fụ ndị asịrị ihe na bulletproof unu, maka ha nweta unu, a were ọnụ a nweta unu ntarị. Eziokwu ekere ọnụ a maka iji ekwu okwu, mana o kwesịghị ka iji na-ekwu ihe na-enweghị isi na ọdụ. Ihe anyị kwesịrị ịdị na-ekwu gbasara mmadụ ibe anyị, ma ndị enyi, ma ndị anyị na ha ma ndị ikwu na ibe. Ihe anyị kwesịrị ịdị na-ekwu gbasara ha wụ ihe dị mma, ihe ọganihu,
ihe nwere ike ibunite obodo enu, ihe nwere ike ime ka onye ji maka ya kwuo ya ọ pụtakwanụ na ya udo adị na ndụ ya. Ọ dịghị mma mmadụ iji ọnụ na-esesasị mmadụ ibie. Biko abịa na n'ime mmadụ 10 a anyị na-ekwesịghị ịtụkwasị obi. Onye nke abụọ ọwụje, o nwere ndị na-eme ọ bụrụ na ha na mmadụ mechie enyi, ihe dịka enyi nwoke na enyi nwaanyị, ha mechie enyi, o nwee ihe pụtara okwu menụ na enyi ahụ ma relationship ahụ emechazi gawa n'ihu, ezibutere mgbasa. Ndị ahụ ma ọkwa na onye ahụ pụọ, ihe a na-ekwu ụmụ nwoke na-eme ya, ụmụ nwaanyị na-eme ya, mana mpaghara ma ọkwa na saịdị m chọrọ isi wee weta ihe ịma atụ n'ihe onyonyo a na ihe a m na-ekwu wụ ụmụ nwoke, ọkachasị ụmụ okorobịa na-emekarị ya. O nwere ike ọ pụta n'ụmụahịa ma ọ ebe a gbakọrọ ma ọ gịnị, onye a ga-ebutu ọ wụrụ onye ahụ ya na ya na-abụ before mgbe mbụ, ọ ya ka a ga-ebutu. Ọ ga-akọwa ma otu o si arịgoro ya arịtu, kọwa ma ihe niile gbasara onye ahụ, ihe ọkwana ihe ọ na-akọwa ihe dị mma na ihe rere ure, ọ bụghị ezigbote ihe. Ọ na-atụsasị onye ahụ were ọnụ ọjọọ na-efie. Ọ dịrọ mma. Oge ụfọdụ mmadụ na-eme ihe dị otu a, ma ụfọdụ mmadụ na-akpa agwa dị otu a ọ na-eme ha nweta onye ọfụrụ, ma ọkwa na ha mechazie decide ya mebi na ha achọ n'isettle down, na ha achọghị ịlụ nwaanyị nke eziokwu ma nke ezie. Ime gaga butu onye a gịnị a na-abụ before were bịa na-akọrọ ya n'ihu onye nke ọfụrụ, nke wụnụ ya new catch. Ị na-akọrọ ya ihe niile ruru onye gbasara onye nke ahụ. O nwere ike onye ahụ ị na-akọrọ akụkọ ahụ, ile ya anya ọ na-achị ọchị, but n'eziokwu na ezi asụsụ ibupụtago onwe gị, imego ka onye amara ụdị mmadụ ịwụ, maka ya nwe na onwe ya nwekwara ike ọnwa otu esi megide relationship gị na na-abụ mechazie ọ gaa n'ihu ma ọwa ọkụ gị. Ọ makwa na otu a ka ị ga-esi wee fesasị ya, ọ makwa na otu a ka ị ga-esi wee bupụta ya. So ọ ga-eme ka onye ahụ gị na ya chọrọ ịba ịmago into new relationship, ọ ga na-eke nkwụcha ebe ị nọ. O nweghị ike iwere obie na onwe ma ahụ ya ma ihe o nwere were ya nye gị, maka na ọ tụkwasị gị obi. Ọ fụrụ ihe iji ọnụ wee mee onye nke gị na-anọbụ na mgbe mbụ. So ọma na ọnya nwawo akpachapụ anya, ọnya the next victim ma ọ na ọ kpachapụghị anya. So gị nwe ya na-anọ n'onwe ihe ọzọ ị ga na-eme na-awụghị pụta butuo your ex, na-efụchasị ya, na-akọchasị ya. Ọ dịrọ mma. Ọ bụkwana ihe ọbụla ka a na-ekwu, ọ bụ ihe ọbụla ka a na-ebupụ n'ụmụahịa na-akọtọgharị na ọ na-asịtọgharị. Some things are better left private or better kept private. Nọkata imechitu ọnụ gị. Ọ ihe ọbụla ka ị ga na-ekwu, ọ nwere ihe ga-eme n'ome like this, imechitu ọnụ gị. Onye ahụ ị chọrọ ịnụ ma gịnị a na-eme enyi ọfụrụ, ị na-akọrọ ya gbasara onye nke ọzọ gịnị ahụ bugoro before. Ị makwa ihe ị na-esend the wrong signal. Na-esend wrong signal. O rukwa na echi emechaa ọ bụrụ na relationship gịnị ama na unu kpakọrọ ọnụ, ọ bụrụ na ọ ga-enwe isi. Ịma na o nwego ihe iwere kụọ na mkpụrụ obi onye ahụ gbasara gị, imego ka onye ama na-ejicha gị aka. Even gịnị ya nọkọ sef, o nwere ike ọ chọọ ịgbanwe akwa ma ọ gịnị, ọ na-atụ gị ụjọ maka echi nwere ike buru colored copy ya bupịa outside, bupịa n'iro.
ọfụgo sampụlụ nke anyụrụ anyụ, ọfụgo otu isi kọchaa ndị gị na ha maọbụ makwana ndị gị na ha were mgbe oge gara aga. Ọ ga na-atụ gị ụjọ, ume na obi aga eri ala. Biko hapụ ihe taa n'abalị ka ọ wụrụ anwụnta, hapịa ka ọ wụ moskito ọ taa na ọ gaana. Wepụta ezi obi gị sowe onye nke a ị chọrọ ka gị na ya mebi bido ezigbote ihe, ma onye nke ị chọrọ ịnụ anụ, ma onye nke ị chọrọ ka gị na-aba into a good relationship. Dozie ọnụ gị ọfụma. Hapụ otu gị na onye nke ọzọ, gị na otu jenu siri gaa ya si otu adịwa. Atụsasịsị na ndị mmadụ maka na onwe onye ma echi. Ihe ọzọ kwesịrị ime wụ onye ahụ efu gị na ya weburu before, wee enyi gị nwoke ma enyi gị nwaanyị before, make sure na e nwere respect for that person. Kwanyere onye ahụ ugwu. Kwanyere onye ahụ ugwu. Ọ bụrụ na onye nke a gị na ya na-awe na-ama, ọ gị na ya chọrọ imekọ ihe ugbu a, chọpụta na ịwụ onye na-akwanye ugwu na ịkwanyere onye ahụ ugwu, ya nwe ga-akakwanyere gị ugwu karịa, maka ọ ga-ama na ọ dị safe in your hand. Ọ dị safe in your hands. Ọ ga-enwe ihe ndị oyibo na-akpọ confidence. Ọ na-emekọ ihe, gị na ya na-emekọ ihe, obi aga na-eti ya eti, obi aga na-amapụ ya, maka ọma na-ewu onye na-akwanyere onwe gị ugwu, na-akwakwara mmadụ ugwu. Gị na mmadụ na-eme ihe makwa na ihe unu meburu before, ejesi ebupụta ya na-atọsị ya, onwe ha ka ọ ga-enye gị na nke ọfụrụ. Kama onwe ihe ị kwesịrị ịmụta ebe ahụ ya adịghị n'obi, si ebe a mụta ihe ị ga-eji wee nwee mistake ị ga-akọrekt na nke ọfụrụ a ịkọrekt ya. Eche na ọ ka mma otu ahụ. So n'ime mmadụ 10 a okwu enwe n'ụbọchị taa, anyị na-ekwu mmadụ 3 n'ime ya, onye nke 3 n'ime ya na ikwesịghị ịtụkwasị obi. Arụ eme. O nwere ndị bekee kpọ pathological liars. Enwe ndị wụ eziokwu nwankobo adịrọ ha n'ọnụ. Eziokwu, ihe a na-akpọ eziokwu, ọ dịghị ha n'ọnụ. Ada eji okwu ha eme ihe. Iwepụta ntị otu a na-akọ akụkọ sị gị na ọ wụ onye a kwuru, onye asị gị na John, onye na James, onye na Obi. Etie ịghọtagoro ndị niile n'ebe a na-akọ akụkọ ahụ na ndị ahụ ndị ba one chance. N'anya gị ha ji ba one chance maka na ịma na onye na-akọ akụkọ ahụ ma onye wetara akụkọ ahụ eziokwu sisi adịghị ya n'ọnụ, adịghị eji okwu ya eme ihe. Eziokwu ụfọdụ mmadụ nwere ike ha ga-aghọta. Ụmụ otu ga-esi na-akọwara ha ihe dịka onye ibu ụzọ wee mata na onye eziokwu adịghị ya n'ọnụ. Ị na-agwa ha sị ha na onye a ị na-ene anya, onye awụghị onye eziokwu, ejighị eziokwu mara ya, eziokwu adịghị ya n'ọnụ. Ndị a nwere ike ha ga-aghọta, onye a nwere ike ọ gaghị aghọta. Mana mgbe anya ga-emepie, mgbe onye a eziokwu na-adịghị ha n'ọnụ tinye ha n'ọrụ, wee sị tọrịa maka aha ha, wee ji ha wee gwọọ African salad. Mgbe ahụ ifu ihu ha, ọ dịka ewere isi ha jeje kụọ ya na pila awụrụ ọfụ, ma ọkwa na-akwa ha isi na tiles. Mgbe ahụ anya emepe, o nwere ike tutu anya emepe ọwụ na ọ dịgo very late, ọwụ na oge agafego, ụkwụ agafego, aka agafego. Ọ wụrụ jeje were obi tụkwasị onye eziokwu na-adịrọ n'ọnụ. Eziokwu na ezi asụsụ abịa n'ala Igbo, ịma ala Igbo buru ibu. Obodo dịgasị iche iche nwegasịrị ihe a na-akpọ ndị a eziokwu na-adịghị n'ọnụ. Ihe dịka ịma atụ, ịga ihe dịka ụzọ ndị ebe ka anyị bụ ndị a na-akpọ ndị Amụzarị na mba 4 Imo steeti. Ihe dịka iji maatụ, ihe a na-akpọ onye eziokwu na-adịghị n'ọnụ bụ onye ufe ma ọkwa na onye ashị. Ị gaa ihe dịka mpaghara Abịrịba ma ọ bụ ihe Chiọwa, ma ndị a nọ n'Abịa steeti, ndị a ndị
saịdị gbadatawa Igbo ebe a na-akpọ ndị Ogbo, ihe a na-akpọ ndị ahụ ndị ụgha, ndị eziokwu na-adịghị n'ọnụ. Ịgbada ihe dịka Aba, obodo a na-akpọ Aba na Anambra steeti, ọ dị nke ha nọ na njikọ ọka mago something like that. Ihe ndị a na-akpọ ndị eziokwu na-adịghị n'ọnụ bụ ndị ntụ ọnụ, ndị eziokwu na-adịghị n'ọnụ. O nwere ike ọsị gị nna na onye atụọ ntụ ọnụ fụụ, ọhịa a na-akpọ ya. Obodo dị iche iche, ihe dịka Ebonyi steeti, nwere mpaghara Ebonyi ihe a na-akpọ ndị eziokwu na-adịghị n'ọnụ bụ ndị ụka. A na-achọkwana ha achọ, ha nọzi ebe niile, ha nọzi ebe niile, ha nọcha mana ime ezinụlọ anyị, ndị agbata obi anyị, ebe a na-azụ ahịa, nkịta racha ha anya ebe ahụ, a na-achọ ha achọ. Ijezie na chọọchị, ama nne ha si di ya, ha juru eju na chọọchị, arụme nsogbu dị. Ị gaa na meetings, ha juru ebe anyị na-enwe ọgbakọ. Ọ bụ na ha sị gị cherụ, inwe taya wee taya na-agba, enekwana ya n'azụ, hapụ akpụ ụkwụ gị gbasiri ike maka ndụ gị, ma ọ na ha sị gị chere. Ha sịkwanụ gị gbawa, kwụrụ, onwe ihe na-emenụ. Ọ ndị anyị maara be ha nọchiri ụzọ, okwu adịrọ n'okwu ha, ada eji okwu ha eme ihe, maka eziokwu adịrọ ha n'ọnụ. Ọ na ha sị gị chere, ọ na ha sị gị gbawa, onwe ihe na-emenụ. Mmadụ ịtụkwasị ha obi, ọ dị ka mmadụ ịga ihe ndị bekee na-akpọ suicide mission. Maka mmadụ ịtụkwasị onye asị obi dị ka ebe ịnọdụ n'oche kwesịrị inwe ụkwụ ịnọ. But ịma na-ewepụgo ofu ụkwụ oche ahụ, ma ọ bụ dozie ebe ọ ga-eme ị na-enoche ahụ anya, iche na oche ahụ ka kwụsị ike, mana oche ahụ ka nwee balance. Ọ mgbe ị nọdụzi ala n'oche ahụ, ọ sụọ gị ike n'ala, anya emepe gị, stars esi gị n'anya na-apụta. Otu ihe a dị ka ebe a tụkwasara onye eziokwu na-adịghị n'ọnụ obi, otu a ka ọ dị. Ụfọdụ ihe ndị eji ama ha, abịa n'ihe dịka otu a na-agbakọ, ma otu a mmadụ na mmadụ na-emit, ha na-achọ ka nkata niile a na-akpa ka o si n'ọnụ ha na-apụta. Ha na-achọ ka ha na-control informations, ha na-achọ ka ha na-monitor ihe ọbụla a na-ekwu, ka ọwụ na ọha nwa na-ekwu, ndọ nke ha na-akacha mma. Ị mara ndị eziokwu na-adịghị n'ọnụ na-atụkata asị, bido kwenyewe ma o kwetewe na asị a ha na-atụ na ọ bụ eziokwu, because ọ wụrụgo part of their nature. It is consistent in their character. Ịtụ asị ha nọrọ na ha atụghị asị, ịma na ọ ka fụkwa ọ balansị gị. Abịa n'ihe mmadụ 10 anyị na-ekwu na ikwesịghị ịtụkwasị obi, mmadụ 4 n'ime ha, ha dịkwa ka ndị a eziokwu na-adịghị n'ọnụ. Ha dịka ndị eziokwu na-adịghị n'ọnụ. N'ime mmadụ 4 a, ihe ahụ ndị okwu ọbụla ha na-ekwu, ma okwu ha nwere, ma ebe ọbụla ha nọ, ha na-achọ ka okwu nke ha bụ ibu ma ọ nwee weeti karịa nke ndị ọzọ, ka ọ bụrụ sọsọ nke ha ka a ga na-anụ. Ihe ọbụla mere ha, ihe ọjọọ ma ọ bụ ihe ọma, kwesịrị na ọka nke gị, otu ọbụla o sokwa ya si dị. Ọ bụ na o nwere otu esi kaa akụkọ na ọkada kụrụ nwanne gị, kụjie ya ofu ụkwụ, ọ gwa gị na ndị ọkada 2 na 3 kpachapụrụ anya pịara ụmụnne ya 10 kụgbuo ha. Ọ nwere ike ọ da agbakọkwa na ihe ọ na-akọrọ gị na ị nwere ike ịnọkọta ego isi, kedu ka ọkada na-abụ ga-esi wee kụgbuo mmadụ 10? Part of ihe ọ na-ekwu ihe ahụ, ọ na-achọ ka o pulu attention gị, ka ị ga-ebe sọsọ ya ntị. Ọ chọọ ka ị na-ege nke onye ọzọ kwuru.
sọsọ ihe mere ha na-awụ nke wụ nke ọjọọ. That's nke ọjọọ mere ha na-awụ the highest, nke ọma na-awụ the highest. Abịakwa n'otu a na-akpa nkata ma otu a na-agbakọ wee na-akpa nkata, ha na-achọ ka ha dịkwa in control of every conversations. Ọwụ sọsọ ha oge esi ya n'ọnụ wee na-apụta. Nke ọbụla gbasara ha dị bigger than yours. Many a times ọ na-eme a na-ekwu okwu sef, ha na-egede onwe ha ntị. Ihe ha na-egewo taịm a wepụtara ebe ahụ efuru agbakọ otu oge esi kpakọ something ọnụ, otu oge esi construct ihe ọ ga-akọrọ gị ka ọ tọọ ụtọ, otu oge esi wee misie ya ka ọ tọọ ezigbote ụtọ na ntị, otu oge esi misie ya ka ọ ka nke gị. Ọ na-egede gị ntị, ọ na-ege onye ọna n'ebe ahụ ntị, maka oche na nke ya aka na dị important karịa nke onye ọbụla. Ha na-ekwu ka ọ ka ha mma n'ọnụ, ha na-ekwu ka ọ ka ha ụtọ na ntị. Ndị efuru a na-ekwu okwu ya. Ndị a na-anọkata otu a na-asị ka a gaa ụlọ ụka ma ọ chọọchị, asị na ha testimony time. Ya nwee binye soro ibi eje buru mic kwuwe ma ihe mee na ndụ ya ma ihe na-eme gị. Chefuo onye ya nọ n'ime ụlọ ụka, mana part of ihe o ji ekwu okwu ahụ, o ji soro ibi eje enye testimony ahụ, ọ ma na onye testimony, onye ọ na-abịa na chọọchị a ga-ama na o so bịa chọọchị. And na ihe dị egwu ma na ndụ ya nwee ike were ihe ọma were ihe ọjọọ, mana o mere ya eji pụrụ attention. Mana ọ chọghị ịma ma conscience ya ọ dị involve ma ọ dịrị involve. So gịnị ụdị ndị a na-emekọ ihe? Uche gị dị ya, maka ha na-achọ onye ha na-eji ashine, ha na-achọ onye ha na-arịkwasara rigote enu ka ndị mmadụ nwee ike ifuzu ha ma na ha pụtago na ha bịara. Ụdị ndị a gị na ha na-emekọ ihe, asị gị nakwa echeki uche gị dị ya, maka na ha ekwesịghị ịtụkwasị obi dịka otu ha si eme. Onye ọzọ, onye nke ise na mmadụ 10 a ngwa gị na ikwesịghị ịtụkwasị obi, ọwa onye? O nwere ndị ka mkpogodo ha mkpọ ya nọ ndị na-enweghị obi. Ụfọdụ ụmụ nwoke ọwụ na-agba ọbịa ka ọ chọrọ ikwu okwu ya wee onye a na-enweghị obi, o nwere ike si na ihe ahụ ndị yọrọ m njụ. Maka na mgbe ọ na-emepere ọnụ ọ dago, o metugo ka bọta, o nweghị any iota of resistance in her. Ndị a na-agwa gị ndị bekee na-akọwasị that not those who falls in love too quickly. Before you say ka imeghe ọnụ pịam ọ banyego n'ihe a na-eme, o kwetego. Otu ifuru o si wee maba n'ime relationship a, o nwere ike isi ka ewepụta time, ewepụta oge gụọ isi gbasara onye a ya na na-abụ chọrọ imekọ ihe. Kedu ụdị mmadụ ọ ga-ekwekwa ha na-abịa ikpokọ? Kedu ụdị onye ọwụ? Adị m ekwukwa na ụdị ndị a wụ onye ọjọọ ma ndị ọjọọ, nwere ndị ọjọọ ha wụ. Kama ana m agwa gị onye na-ene m, gị onye na-ege m ịmata ụfọ ntị, ka ị mara na onye ha wụ onye ọjọọ. Kama oge ụfọdụ gị nwa kwesịrị ịma na ihe ọbụla ị na-eme n'ụwa a, ị kwesịrị ịdị na-eze wound, ị na-eze mkpọbi ụkwụ, ị na-eke nkwụcha, maka ada ama. Kedu nke wụ ike nkwụcha? Ọ bụ ifo mmadụ ejeje maba, nna ha na-agụtụ n'isi na o nwere otu isi calculate 1 or 2 things. Pịa ya eziokwu mmadụ nkịtị ka ahụ, but ị ga-eme nke iji wụrụ mmadụ nkịtị. Ihe ị na-eme ihe ahụ ka ime ka the risk kwenwuo gị ikpokọlatanwu mgbe ọ ga-eme ọgbajuo dọrọ, ka ị nwee ike control the risk. Ọ bụrụ
mmadụ pụta pịa m na nna I love you kwa m ịdago immediately tutu ịma nke na-emenụ o sigo na relationship ahụ mapụ mabanye ebe ọzọ onye ọzọ ọfụ ọgụkọ onye ọzọ n'anya. So ụdị mmadụ a nwekwana anwa emekwana mistake nnọkọta jee were secret tinye n'aka. Anọkọtakwana jesi ya nọdụ ala ka inye ndụmọdụ gbasara onye a efuru ya na ya na-abụ nọ ọnwa gara aga ma izu gara aga ma ụbọchị gara aga. Ana m akwụkwọ gị nke na-eme eme igwe ya nye advice nwere ike ịbara uru gbasara onye ahụ. Ị nwere ike iso, ị nwere ike iwe onye a ga-eji wee settle scores. Mana ebe o si aka njọ na ejighị settle scores ahụ o ruo nwanne echi ịfụ na ya na onye ahụ nọkwa ha adịghịkwa together again. Onye ahụ na-agago na shade ya, onye ahụ na-emechigoro ibi akwụkwọ. So by then ịfụ na ọ dị very dangerous. Mana oge ụfọdụ akpa na otu ị ga-esi wee hapụ nwanne gị ma ọ bụ enyi gị ka ọ na-akpafu ka ọ kpafuo egbe ya nkịtị ebe ọ na-azọghị ụkwụ ebe ọ na-azọghị step. Enweghị ike ịkpụ ya sị ya nwanne m ebe ị na-aga nkwanụ ka ọ dị. Maka na oge ụfọdụ ịgba mbọ sị ka inye advice ahụ o nwere ike backfire. Mechazi regret wee n'ọkwala ihe ma ịgba ndị a nkịtị. Mana otu a ga-esi wee were onye ịma ama were na-eme ya were na-agwa African salad onye kụcha ọpasịghara ibi ya duto na onye ahụ enweghị obi. Ife ịkpatụ ya ka ọ fall gị in love. Ịjụ ọsị gị na ya dị in love. She can't help it. Mana at the end of the day efu na ihe na-ejupụta ya na obi mgbu, ihe na-ejupụta ya ọnụma iwe. Onye ọwụ na-awụrụ ndị na-ekwesịghị ịtụkwasị obi. Onye efu na I love mmadụ ma ọ na-fall in love too quickly. Ị kwesịghị iwere ihe information siri ike were enye. Maka na onwe ọnọdụ ọ ga-anọ na that new relationship ọ nọ n'ime ya o release information ahụ. Enwere ike wezie wee chụwa gị. So ị kwesịghị ịtụkwasị onye ọbụla na fall in love too quickly because ya nwa adịghị sure of onwe ya. Onwe ihe a na bekee na-akpọ asị na mmadụ dị insecure. Ọ tụkwasịghị onwe ya obi. Ya nwa amaghị mmadụ otu ọ ga-esi protect nwa onwe ya. O kwenyere na the next relationship ya na-aba nwere ike iheelu nke ochie. O rukwu o bụrụ mistake o mere na nke ochie banye na nke ọfụrụ. Ihe na-ebenụ aka na-ebe. Oge ụfọdụ adị m aghọtakwa na ọ dị nke ha na-akpachapụ anya eseti onwe ha up. Ma ọkwa na ọwụ na ma ọnụma ma iwe imagination of teeth sonia na everything ma iru uju ma gịnị. Oge ụfọdụ dị nke ha na-enjoy the drama. So ọ bịazi oge ụfọdụ mee ya ebe o kwesịrị ifocus gbasara relationship ma mmekọ mmadụ na ibe ya. Ọ ga-ekwe focus maka past experiences. Ọ dị riski gị na ụdị onye ahụ emekọ ihe. Ọ bụ ụdị onye nwere ike ịtụkwasị obi maka na-eji okwu ya eme ihe. Okay. So gị na onye a na-emekọ ihe ọbụla ị na-eme uche gị dị ya ka ghara break your own heart ebe ị na-achọ ka ị save onye ọzọ from breaking hearts. Biko this video ọ dịtụ ogologo mana dịka otu o si dị m ga-akwụsị ya na nke ise a. Ana m ayọ unu ka unu gaa chọọ ka unu ga-ahụkwa the second part na YouTube. Gaa click ya ka unu getọpụ nke ise fọrọ afọ maka nke ise afọrọ afọ
ọ bụrụ na ị gechaa ya ị ga-ahụ otu ị ga-esi wee ghọta na mmadụ iri agwaghị okwu ya na ikwesịghị ndị a ndị na ikwesịghị ịtụkwasị obi. Ị ga-amụtakwa n'ihe buru ibu n'ime ya. Biko ihe ọzọ m na-ayọ unu tutu ịpịachie ihe onyonyo a kawa ahụ sọbskraịbụ na our YouTube page, klikie like, gaa na notification bell, klikie ya so that mgbe ọbụla anyị nwekwanụ new video ka unu wụrụ ndị ga-ebu ụzọ, ka ị bụrụ ego ebu ụzọ wee mara, ka ị nwee idea na-adịkwa ama ama anyị nwego new video ka uche gị dị ya. Gaa na Facebook unu like anyị, like tunu na anyị biko na onwe ihe anyị mere ịghọta. Gaa na like anyị, adịkwa ama ama ihe awụ Ịmatu 4 TV ka uche unu dị ya. Igbo mma mmanụ, Igbo ekene m unu, Igbo ka emesịanụ. Bye bye. Bye bye.